Gị bụ ndị ọma na-ege m ntị, biko, na edokwa m na case Loveth ebie na edokwa m na that case ebie na, because like me now, enwere ihe m kwu mgbe gara aga, sị m unu na three things mere that people did not pay attention because of hatred na this case Loveth. Number one, Loveth bụ ebe nye testimony. At the end of the day, testimony kasịa. First of all, the church obia disgrace here, in the sense that no bịa bịa claim ihe ọ na merọ, because mgbe a sị Loveth, you are not the only Loveth, and you coming on to prove that na this thing works. You also said in your speech na ịchọrọ ifake here until you make it, in the sense that you are forcing the word to work. Ịghọtago? Ebe kwuo ya, agbaghị nkịtị. Then ndị gị na ha mere that real estate nwe ụlọ ahụ, they took you to court to come and prove whether na aka ndị ụka ahụ ọ dị n'ihe merenụ or ma nwere onye ọzọ zitere gị. Nobody heard the conclusion of that story. Enwere onye the conclusion akwe for that story ahụ? Enwere onye ya asị gị na ka that story si wee bi? Two, ndị dị real estate ya, kedu their conclusion too about that thing now? Does it mean that na ha nwa, they later found that n'aka Ebuka Obi adịrọ na the arrange? Because people were saying that na Ebuka Obi kpọta ya in order to gịnị? To fulfill the prophecy, because in his video of testimony of that girl, ọ sị, "Ụmụ nwaanyị, kedu ihe unu na-eche?" Ọ dịza ka asị na onye nwa kpọta ya ka ọ bịa ebe mee gịnị? Na-fulfill that prophecy. So ndị that real estate ya, ndị nwe ụlọ ahụ, people start we start need to start asking them questions, say na, where is that la Loveth of a girl? Kedu ebe ọ nọ? Kedu ihe unu na ya jete? Kedu ndị zitere ya? What was the court outcome? Did you people later came out to clear the name of Zion Ministry from that caricature that girl eme? Kuna just find out the truth about yourself and decided to bury it. Edom na that case ebiena. Man, it's so unfortunate that this our brother not here. People are still tagging him na that. So he came out to voice out his mind. Like I said, in my own conclusion, in my own personal opinion, I believe that now, the people that planted Loveth to come and do that testimony has taken her back. It's as simple as that. People plant a Loveth to come and do that testimony ahụ. Gbuli akpuchi ya back to Enugu, not knowing that people will locate ha ebe ahụ o jere n'Enugu, have also gịnị, called her back, because na enwere aka ndị big man dị na that thing that doesn't want it to go more than that. Erukwa m ka esi eme ebe ndị real estate a mechago, they will now hand the girl over to ndị Zion. Okay, anyị emechakwa our investigation, nekwa nekwa, ngwa, you people should take over from there. Till today, nobody heard about it again, nobody. So na end this video, kwuo n'ọfọ gekwana ntị kwunu n'ihe nwanne anyị nwoke kwuo concerning that okwu Loveth again. I've been receiving a notification. Nnemeka Emmanuel, greetings to you. Good afternoon from here. So since morning, I've been receiving notifications of people tagging me on Facebook. And it happens to be all these amateur Enugu bloggers. You know that they told them to open page. I got all of them a pay page. Jiri chọba okwu. You know? Princess Bella, good evening from here. How you doing? Ịma na agwa ha mepesie page wuru chọba okwu. And since all of them mepesi page, all nuisance ka ha ji create online. Problem ka ha ji create online. And nobody have ever come out to address the way they are doing all those things online. Everybody is just focusing on the people that are talking about Zion Ministry, the people that blog about Zion. Nobody is talking about all these idiots. I call them idiots. Nobody is addressing them. Matter of fact, matter of fact, most of the video I've reacted on, most of the video I've reacted on, or most of the posts I reacted on Facebook, they are the ones Police that reported that ahead. will make a post or make a video and tag me to come and see. Then after watching it, I make my own post or video in return. All of them will start crying that I'm insulting father, that I'm saying this thing, that I'm saying that thing. Those idiots are the ones always making series of posts and tagging me. You know? But if all these people wey dey claim holy nweje, good Christians, ndị na-achọghọ problem, ndị na-achọ nsogbu, if they want to address this whole issue on social media, they can never blame or address all those ones that are talking about, or rather blogging about, Enugu Adoration Ministry activities or whatever. It's always Ndi Zion, Ndi Zion, Ndi Zion. But these people are the major people that are creating nuisance online. They are the main people that are making all this issue online. You know? They will always make a stupid post and tag me to come and see. Then when I react on the issue or post or whatever, it will become an issue. Ịma nọ nke m kwuru ihe na-adị na-ada ụda. Ọ nke ahụ m kwuru ihe na-adị na-ada ụda. I don't even have time for Facebook, social media these days. I'm just coming back from work. What's the time? I don't have time. Sometimes all notification that always call my attention on the trend on social media. Now they have been tagging me on a video about Lovett, asking me how far. We are still waiting for Lovett with the other man, Jonathan or whatever they called him, Nkeji Key. They have been tagging me, asking me how far, how about Lovett, how far, this one, that one. If I react now, asị na nna akparị fada. Matter of fact, Lovett bụ unu nwa zipụrụ ya ka ọ bịa. Matter of fact, you guys are the main architect, the prime suspect regarding that Lovett of 18. You are not telling me anything. Whatever Lovett activities or anything that has to do with Zion ministry, Father is behind it. Because I don't see any reason why the same thing you guys are accusing Zion ministry is someone that from Enugu came to put in practice. You know? And it also happened that no, a father, group of people with father are the one that went to one the girl, or that went to her shop, or ebe ọ na-ata abacha, or whatever, to catch her, to catch her. In space of 1 week, you guys are not telling me anything. You guys are the main prime suspects behind that Lovett. Ọkwa unu chọrọ ka m kwuo okwu, m ekwu okwu na you are asking me how far. Use the second lane from the right to stay to the right to Sortie 68, Autoroute 15, Autoroute 20 East, You guys Pont Champlain, Quebec. Then use the left lane to are stay to the the left, main Autoroute 15 prime North, Laval. suspect behind that Loveth of 18. Because even those ministry want to do arrange, they won't go to that Enugu Use where the they are left lane to stay to accusing the left to Autoroute them 15 North, Laval. to get somebody that they will do arrange with. It's common sense. So I should be asking you guys how far about Loveth. And you guys are also behind the arrest. Because as far as I'm concerned, I didn't get an update that Zion legal team arrested that girl. So you guys knew exactly what to add there. But I'm here to tell you that God will expose you all. Chineke ga-abụ unu ọnụ, ọkwa unu ncha, unu ncha. In 1.4 kilometers. Exit to Sortie 66, Chemin de la Côte St. Luc, Chemin Queen Mary. Chineke ga-abụ Chemin de unu la Côte ọnụ. St. Catherine. I told you guys, oge asị unu gaa meghesienu page, meenu page, dị 1000 onye kwuo pịawu ya. If you guys think that you are opening page for me, or to look for my trouble, or to drag me, I will give you guys trouble. In 900 meters. Like m ga-egbu unu ahụ a na-afụ unu ụfụ, unu amaghị no go ever Chemin touch de la Côte ground. St. Luc, Chemin Queen Mary, Chemin de la Côte St. Catherine. I always see you jobless idiot. You come on Facebook, na-emeki video, na-eti picture m, na-akọ rubbish. Now that I'm trying to mind my business, you guys are pushing me now, poking me, poking me. Ị na-emere m video na-ajụ m how far, how about Loveth? If I talk now, obido fioba, ọ na-akparị ndị fada, this one some bastard abịa na my inbox bịa na-akọ rubbish. Ọ bụghị ga-akwanyere onwe ya ugwu na that I choose to shift my attention to other things. Use the right lane to turn right on Rue Sherbrooke West. Ị na-eme video na-ata gị m na-ajụ m how far kee maka Loveth. What's my business with Loveth? Turn left on Boulevard. Unu nwa m onu nsi wee zipụ ya ka ọ bịa disgrace onwe unu. Unu kwesịrị ịma about her now. Ndị Chineke bụrụ ọnụ. Ịma na-eme ọha nwa good Christian, ọha nwa good Christian, ha anaghị achọ okwu, ha dị responsible online. Meanwhile, they are the main people they create problem. In 2.6 kilometers. Turn right on Chemin de la Côte St. Catherine. They are the main people they create problem on social media. Mana nke ndị Zion kwu ka a na-anụ. Ọ nke ọwụ na ndị Zion kwu ka a na-anụ, ọ nke ndị Zion kwu na-ese, nke ọwụ na mmehie na n'ọfịọba, nke m na-aka afịọ, nke m na-aka ewu ewu. But na them dey first look for my trouble, because I'm always minding my business. All these village boys na-enwechaghị future, sọsọ ha pass ị na-etu ayeyeyo ayeyeyeyo from year to year, still no improvement. Unu chọọ ka m kwuo okwu, ndị ana m ekwu okwu. All these unfortunate human beings na-eju online oge ọwụna si na ha na blọgụrụ Enugu ministry ifiri na ọmụ aka ya na-abịa achọ. Anọrọ m onwe m since morning, unu a na-eme video na-ajụ m kee maka Lovett, kee maka Lovett. Nye ọ dị ka ihe niile a na-ekwu since last week abi last 2 weeks, o ju na-atago oyi. Unu achọkwa ibunye another one, mana mmee video tinye osebe ụna ka you bastard si eme ya every time. Ikwuzie ọfịọba, mana ị ga nụrụ oge ha na-achọ gị okwu, na-achọ gị okwu. Obi adịghị ọmụma since morning today, like o nwere ose dịrị m. I'm not in a good mood, so onye ọra ya, onye ọra ya achọta, onye ọra ya akpani m. Ee, aba don't worry. Unu chọrọ ịnụ about Lovett, m ga-emeru m video about Lovett. Ọkwa ọkwa ị na-afịa ahụ, na-ebidokwa ebewe, unu ebido bewe, onu nsi ebe unu ebido bewe. Ị na-agwa ụkọchukwu Osebụrụwa, ị na-agwa ụkọchukwu Osebụrụwa, ị na-agwa ụkọchukwu Osebụrụwa okwu eni ha. Akụkọ mmanụ nkwanyere onwe unu ugwu, respect kwanyere onwe unu ugwu. I will always mind my business. I will always mind my business. So, ọkwụrụ mụ na ndị na-achọ m. Ọkwụrụ mụ na ndị na-achọ m. I will always mind my business. Eyi na anyị eri gị nwa. There is no way unu ga-asị m na unu ama ihe gbasara Lovett ahụ, because o meghọ dị months ekwu na a na-eme arrange, a na-eme arrange, apụta na phone apụta. O meghọ one month ekwuru ya, a na-eme arrange, apụta na online, akpọ afa afa ofu onye, onye ahụ esi ebe ahụ mee nke a, onye nke esi ebe ahụ mee nke a, mee nke emeghọ nke a. Before you know it, enweta Lovett. Within 2 weeks, everything about Lovett agbasịsịa. Account ya on Facebook, picture and video ebe ọ na Zion ministry na-eme na-eme, anọ m na Zion life, anọ m na Zion life. Ihe niile a bụ unu nwa sendịrị ya. Ọkwụrụ chọ ka nza unu about Lovett, unu nwa sendịrị that lady. A na-ekwu, ọ sị na ọ bịara iclaim testimony. O na ka esi eclaim testimony, testimony ọhụ echi claim testimony ọhụ, were ego kpee ekpere, o jee tinye ego ahụ n'ihe onyinye. Since m bido gawa ụka as a Christian, afụrụmbe m onye si one ahụ the Lovett si ịbịa claim testimony bi claim testimony. I've never seen that such claiming of testimony. So onye niile ahụ ihe unu kpara akpa with ya nwa wee send ya ya ka ọ bịa. Unu chọrọ ka m kwuo about Lovett, ana m ekwu about 300 Lovett. Meters. Turn right on Chemin de la Côte St. Catherine. Afụrụbeghị m onye bịara claim testimony the way that lady si bịa claim testimony ya. Ihe eji claim testimony wee ego, ego iwere ego kpee ekpere, ije tụ ya na ihe onyinye. Mana ịbịa jeje sere ụlọ, sere ụlọ, package ya ọfụma, ajụọ gị sị na ibi claim testimony. Adakụ ụdịrị aka ahụ akọ, adakụ ụdịrị aka ahụ akọ. Ọrụ nwa zipụrụ ya package edi ọrụ. On Chemin de la Côte St. Catherine. In 600 meters, turn left on Rue Victoria. Ọrụ nwa send their package edi ọrụ. You are not telling me anything. Because there is no way ọ ga-abụ that the same Enugu 300 meters. unu na-ata Evangelist Ebuka ka crackers biscuit. Ife atọ na ọ chọrọ isteji arrange, ọ bụrụ na Enugu ahụ, ọ bụrụ nka nka mmadụ na-enweghị isi na ọdụ ka ya eji steji ya. Unu ma ihe unu die ọnụ nwa steji ya, ọnụ nwa kpọtara ya ọbịa ọkụ, unu nwa with fada jeje bọsụọ ya ebe ọ na-ata abacha. Onye Chineke si eme ihe amako amaka na-egosi a na-egosi ka unu si wee kwado. Chineke were amako glass gbaa unu n'anwụ. Turn left on Rue Victoria. If not, gịnị gbasara fada? Ka ihe gbasara fada na arrange o ji si ụlọ ụka hapụ ụlọ ụka ya gawa chọgharịwa ebe ma arrange? 700 meters. Turn left on Chemin de la Kedu ihe gbasara fada? Ife atọ na azọ ministry mere arrange with that lady, ka ihe gbasara fada, fada ji si n'ụlọ ụka ya chọrọ di gị ya na mere arrange bịawa glass a na-egosi ya. Unu a na-akọrọ abụ chinechere anyị chanyere the daft on social media, ọ maka anyị achọghị ikwu okwu. Ka ihe gbasara fada na onye mere arrange o ji bịa chọrọ onye mere arrange bịawa amako glass agba ya n'anwụ? Secondary, ka ka o si take unu within Turn left. a week sef, oruodi 2 weeks, ịchọta onye nye the testimony, chọta ebe ọ na-azụ afịa na ọ na-azụ pant na bra, chọta data ụlọ o ji mee the arrange, chọta account ya on social media, trace everything, post everything immediately. Unu na-akọrọ aboki ọ na dị easy like that. Unu chọrọ ka m kwuo about Lovett, unu na-ajụ m about Lovett, ana m azụ unu about Lovett. All of you bastard, jee chọọ na ihe unu ga-arụ. Just jee chọọ na ihe unu ga-arụ, because if you know mụ aka ihe ji na shine on Facebook, anọgo m here for years. Côte des Neiges. Anọgo m here for years. O nweghị ihe ọ na mmadụ na-agwa m on this Facebook. Anybody under bondage be set free. Yes. As far as I'm concerned, you guys knew about that Lovett. You are not telling me anything. You are not telling me anything. Onye onye uwe ọcha fada meru Evangelist Ebuka accuse of arrange. Onye bịa na Zion bịa nye testimony fake. Oge ejidere ya, onye fada ka afụrụ na Amako glass. What does it mean? He's trying to prove that statement from onye fada right. Na the father the right n'ihe okwu. Na true true, hey, ndị a na-emekwa arrange o. Hey, ndị a na-emekwa arrange o. That's why ejikwa efu onye fada na Amako glass. Ọ bịara ijide onye mere arrange. O nwezi ihe ọ na-arụ n'ụlọ ụka. Ahụghị ịbịa chọwa na-akwụgharị n'Enugu na-achọ onye na-eme arrange. In 300 Fada enwezi aka ọrụ. on Avenue Linton. Ihe ọ na-arụ wee na-agagharị na-achọ onye na-eme arrange. You guys are not telling me anything. You guys knew about that lady. Okwu nchọ ka m gwu na about Lovett, m ga-agwu na about Lovett. Turn right. Then turn left on Avenue Linton. Since morning, I've been receiving notification. This person tag you. This, I don't want to be mentioning their name because I don't want to promote any bastard. If you want to grow in followers, or how much grow followers, but you guys know yourself, and I believe that you are seeing this video. Since morning, you bastard has been tagging me. Same Alpha, how about Lovett? How about this one? How about that one? I was on my own. Jeje. Jeje. Esepụgokwe m ọnụ na ihe gbasara ministry si fada si fada si hụ. That is how you guys always look for my trouble. Then mmezie video ọfịọba. Ọfịọba. Turn left. Then turn left. Unu achọghị nwunye threaten. Unu achọ onye unu ga-asị unu ga-eji ekpere wee kpegbuo. This past 2 weeks, I know a lot of you na-asị m unu ga-eji ekpere egbu m, unu ga-ejeru m desert, unu ga-emerụ m Holy Ghost fire, unu ga-edestroy m, unu ga-agba m silent gun, unu ga-eme nke onwe ihe unu na-agwafọghọ m na nkwukwu ihe gbasara daddy gị fada, unu ga-agba m silent gun, unu ga-egbu m mmara ahụ m etete. Last Monday ka unu si na unu akwụrụ atịtị mkpa unu bastard. Onweghị unu na-atafọghọ m tarikọ. But these few days, I decided just to focus on my thing because I have a lot on my table. You idiot, you bastard, they are now the one still looking for my trouble online. Unnecessary. Ebe ọ na-ekwuru kpakam, unu eje tag ya m ebe ahụ. See me idiot, come and see this video. I will be on my own. Oh. Ebe ọ na-ekwuru kpakam, unu atag ya m ebe a. See me idiot. Come and see this video. You are defending what you don't know. You are defending what you don't know. Ọ gị nwa ma ihe ị na-edefend because na asị gị. Because na asị gị na ọ dị ona. See, you are defending what you don't know. You are defending what you don't know. What is fake must surely fail. What is shaped by finally fail. Unu achọzi hapụ ihe ọwụ fake ka o mechaa ka ọ fail ọ. Ọ dịzi ọnọdụ ka unu na-alụ Chineke ọgụ na. Holy Ghost! You know? Minister upon Mount Zion, there shall be holiness. And Gbakwara unu onwe unu ugwu. shall possess Respect kwa na their onwe unu. possession. Respect kwa na onwe unu. Ọ unu ma ihe. Focus unu na ayeyeye o program unu with una signature dance na-post unu. Stop going around looking for trouble. You guys are the main architect of people na-akọ Evangelist Ebuka na Fada Mbaka. If you guys in that blog for Enugu adoration, you rats, you guys are the main problem. Ama m ihe ndị a dị na eri ebe a oge ụfọdụ. You guys are the main problem. I know how it works. With your small useless followers, you actually create controversy. You create it of yoba. See wetin this man dey drive. Nje amụọ gị na isusu kpọwa police. You know, you guys are the one always making issue. Since last 2 weeks, ihe niile a na-afịọ unu a na-abọpụtasị old videos, old videos Evangelist Ebuka, unu ekwu gbasa Fada Mbaka. You know, mana onwe onye chọrọ address this whole issue, that person can never mention about you guys on the Zion, ndị Zion, ndị Zion. But you fools are always the one fueling everything. Come out of her. Holy Ghost. Holy Ghost. Holy Ghost. Holy Ghost. Holy Ghost. Chineke ga-abụ unu ọnụ. Respect ya na onwe unu na Facebook a, kwanyere unu onwe unu ugwu. Ọnụ unu enwe ha aka ọrụ n'Enugwu ahụ. Ọwụrụ barrow, unu ejekọwa barrow. Ọwụrụ ọkpa, unu ejerewe ọkpa. Unu ncha, kwanyere unu onwe unu ugwu. Ọ dịkwa m n'ọnụ, and I don't care who you are. I will rubbish you. I don't care. Respect ya na onwe unu. Adaro na all this idiot na blog si na ha na blog for Enugu, na dem dey look for my trouble o. Ọkwa all these village boys na-enwechaghọ future, ụmụ ụmụ akpa amụ onye nke na-afụ ya olukucha, so dirty, very dirty person na ọ na-eme blogger, ọ na-ablog ihe ihe ihe, a very useless person. Sịrị ọmụ aka ya bụ iji shine ya. You think you can trouble me? Asị m banye online chọba okwu ifirie na ọmụ a mụ na onwe m bụ trouble n'onwe ya, mụ na onwe m bụ nsogbu n'onwe ya. Ọ ya kara unu mmadụ respectiri onwe unu.